onye na-eti egwu a bụ Chief Ndidi imedi ichie ikolo Nteje. Mụ na-eti egwu nza n'ọzọ. Anyị na-akọ maka Chief Patrick Igada Chinweoba onye Nteje Aborgu. O jere ikwu nne ya bụrụ ọma ọgwụ, amụrụ ya n'oke obi. Chief Igada mmiri na-ezolo ọra na Nteje. Igada oyimu onye mmanụwa, ndị mmanụwa na-enwe ego, ndị ikwu nne amaokpo na-enwe ego, amaokpo ọrụ kaadị. Igada oyimu nwaji ebi na-eri bụrụ ọma ọkụ. Igada lụrụ na lụọ ụlọ enu. O ji moto eme ọgụ, o ji ebi eme ọgụ, o ji ụlọ eme ọgụ. Igada ndị gbapụrụ mmiri erika, ndị zụrụ erika. Igada ọchịla ọzụa. Ana m anụ ka ị na-ekwu oti mkpata imedi. Igada ịmụ Igada ịmụ Igada ịmụ onye akpata ego imedi ya mụ onye nwe, onye nwere ego imedi ya mụ onye nwe. Arobira gwa amokpo. Igada biula arobira gwa amokpo. Anyị sị gị gaba na ya daro. Igada mụ na gị na-adị mma. Isi na nwa imedi ya adị mma. Igada nke ka anyị na-ekwu iri. Igada lụrụ na lụọ ụlọ enu. Igada nwere odu enyi, Chairman CEO na London, President General. Oti mkpatamkpa imedi oti kpano, imedi oti kpano, imedi oti kpano. Igada ịmụ ị na-anụkwu onu ịkpamụo, ị na-anụkwu onu ịkpamụ. Onye nwere ego imedi ya mụ ya nwe. Igada ịmụ ị na-anụkwu onu ịkpamụo, ị na-anụkwu onu ịkpamụ. Chief Patrick Chinweoba Igada Nteje. Mmiri na-ezolo ọra na Nteje Aborgu. Owasi m kene Chief Emeka Okonkwo na mmịata anam omemma na mmịata anam. Omemma na mmịata anam. Anyị ekene gị o. Igada si nkene gị. Omemmo ịmụ omemmo ịmụ mmịata. Omemmo ịmụ mmịata. Omemmo ịmụ mmịata. Ị na-anụkwa egwu m yoo. Ana m anụ oti mkpatamkpa imedi. Omemmo ịmụ onye mmịata o, onye mmịata, onye mmịata. Ị na-anụkwa egwu m. Omemmo ịmụ omemmo ịmụ mmịata. Omemmo ịmụ mmịata. Ị na-anụkwa egwu yoo. Ndị a na-amị nụwa egwu m. Onye nwere ego imedi ya mụ onye nwe, onye kpata ego imedi ya mụ onye nwe. Chief Chuba ana-egboka agụgbọ na Nteje Aborgu. Onye achala Nteje Chuba na-egboka. Anyị kenekwa gị, the tallest man. Agụgbọ na Nteje Aborgu. Igada si nkene gị.
Igada si nkene gị agụgbọ na Igada Aborgu si mụ kene gị onye aja ana m anụ onye mwere nọ onye mwere nọ ndị mwere nọ achala na mwa mekali mu gaja Igada imu inanugo ne pamu inanugo ne pamu imedi ya gbati aka na gaja ibi moto mbulu Igada imu ogbu igberi Igada imu Chief Ambrose Odia Ogbuebi nna elugo na nkwele ezu n'aka anyị ekenekwa gị Chief Ambrose Odia onye nkwele ezu n'aka anyị ekene gị Ambrose oyimu ekenekwa gị Egwu Ndị Nze na ekene gị ana m anụ ka ị na-ekwu anyị na-ekene Ogbuebi Omenife na nkwele ezu n'aka Amerịka ka ị nọ onye ọzọ nkwele ka ị bụ anyị ekene gị Ogbuebi Omenife ekene gị Omenife anyị ekene gị anyị na-ekene Ogbuebi Chike Anụa Ogbuebi nna elugo na Nteje Aborgu Chike Anụa anyị ekene gị Ogbuebi nna elugo na Nteje Aborgu ị na-eme m mma onye nwere ego mma ama onye abụ onye kpata ego mmadụ ya Chike Anụa anyị ekenekwa gị Egwu Ndị Nze ekene gị Chike oyimu anyị na-ekene Chief Obodile Nweke Anụa karịa ọzọ na Nteje Obodile karịa ọzọ Egwu Ndị Nze ekene gị Obodile Nweke anyị ekene gị karịa ọzọ 1 na Nteje anyị na-ekene Chief Igbanugo Nweke Ogbuebi Akụna-Edozi Obi na Nteje Akụna-Edozi Obi Igba ekene gị Egwu Ndị Nze ekene gị onye nwere ego ya ka imedi na-ebu onye kpata ego mmalụ onye abụ ezigbo mmadụ anyị ekenekwa unu ndị be Nweke Anụa anyị na-ekene Ogbuebi Nwazotia Igwe Ndị Agụ na Aba Nwazotia egwu ubi ekene gị Egwu Ndị Nze na-ekele gị Nwazotia Igwe Ndị Agụ na Aba anyị wee na-ekene Chief Fidelis Nwaba Obi Digbo ọbịa kedole ehi na Aba ọzọ Oyilagụ na Aba ọbara tụle na-ebu ọbara akwa anyị ekenekwa gị dibịa na-agwa ọbara ọra onye Aba ka ị bụ anyị ekene gị anyị na-ekene isi dị enu aja agụ ana m anụ ka ị na-ekwu anyị na-ekene Chief Patrick Igada anyị ekene gị egwu ekenekwanị gị Igada Nteje egwu ekenekwanị gị Egwu Ndị Nze na-ekenekwanị gị Chief Uchenna Nnekwu Ichie karịa ọzọ karịsịa na Achala Youth Chairman Come and Their Blood na Achala oyisi ndị kap ọbara tụle na-ebu ọbara anyị na-ekelekwu Edwin Udezu dibịa anyị ekele gị dibịa ọgba ọbara tụle ebu ọbara na Achala anyị ekele gị kenekwu Edwin Igwe Ọka anyị ekelesie unu na Achala izu a
Igada anya kene kwari gi Egwu Ndi Ozor na kene gi Igada Egwu Ndi Ozor kene Igada oti mpatampa oke muo ujo nna meze Igada igwu nne gị dị na mmụọ ya ọkọ ndị nwere ibe Igada igwu nne gị dị na mmụọ ya ọkọ ndị nwere ibe eji ike okwu ụwa egwu ekene gị Egwu Ndi Ozor na-ekele gị igbe ngori abụọ eji ike okwu ụwa egwu ekenekwanị gị mmụọ ya ọkọ egwu bịa na-akpọ unu nke n'isi dị enu aja agụ ana m anụ ka ị na-ekwu kene nna m ite igbe na mmụọ anị m Egwu Ndi Ozor na-ekele gị nke n'isi dị enu aja agụ kena arobinagu mmụọ m ekele gị eze nwaanyị na-etogbo akwa na egbe nna ana m anụ imedi oti mkpatamkpa ịgba nna m eze ubio nna m eze ana m anụ ka ị na-ekwu ubio nna m eze oke muo ogbu ogiriga egwu ekene gị nna m ozedi egwu ekene gị nna m osita na-awo egwu ubio na-ekene akwa eze London nwunye Martin like akwa eze London chairman Charlie the Lagos akwa eze London egwu ekene gwani akwa eze London egwu ekene gị Charlie the Lagos mama chukwu nwe ike egwu ekene gwani gị anyị na-ekene Martin Oboka Martin egwu na-abịa Ogbuebi Chinemeze egwu na-abịa anyị kenele Ebony Black iyom nwunye osite Emeka Ebony Black egwu ekenegwani oke muo